Kọmishọna na-afụ maka ọdịmma ụmụ nwaanyị na ọhaneze na Anambra steeti Odoziakụ Ifi Obinna ekwugo na ọchịchị na ugbu a dị nnọọ uchu ilebanye anya n'okwu niile na-afụ maka ọdịmma ụmụ nwaanyị na ụmụaka. Odoziakụ Obinna kwuru nke a na kansụl isi ụlọọrụ kansụl Agụata dị n'Ekwulọbịa na emume ji gbanye mmemme ụbọchị mbụwa maka ụmụ nwaanyị nke mere na mpaghara Anambra South. Onye nta akụkọ anyị Amaka Okoye ga-akọtọpụ akụkọ a. Ya bụ ọgbakọ nke ọ bụ ndị Rule of Law and Anti-Corruption Program ROLAC na ndị Ministry of Women Affairs na otu ndị ọzọ dị iche iche chịkọbara gbadoro isiokwu na Achieving Gender Equality, Women's Empowerment and Ending Violence Against Women, a Review of Women Inclusion in Anambra State. Onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị Oliakụ Obinna bụ onye kwupụtara okwu site n'ọnụ Nwaada Chidimma Ikeanyaọnwụ sịrị na ha chịkọbara ụmụ nwaanyị ahụ iji wee lụtụ aka n'ụfọdụ ihe kwesịrị na ha ga-amara nke gụnyere ịma mgbe ha na-eme nke ọma na mgbe ha na-adịghị eme nke ọma, si na ụmụ nwaanyị kwesịrị ka ha bụrụ ụmụnne ụmụ nwaanyị ibe ha n'ihi na ihe ha na-agabiga n'ụwa gbaa gburugburu bụ nke na-eju anya, ma kpọzie ka enwee ịdị n'otu. Onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Agụata bụ Maazị Chibeze Ọfọbike, onye kwupụtara okwu site na onye isi oche ndị n'oge n'okpuru ọchịchị ahụ bụ Maazị Stephen Odumodu, soro ndị ROLAC maka okwu dike ha zọpụrụ iji wee chịkọta ụmụ nwaanyị ọnụ. N'otu aka ahụ ka onye na-ekwupụtara ndị Violence Against Persons Prohibition Law VAP bụ Nwaada Uju Lovet tiri ụmụ nwaanyị ka ha kwudosi ike maka gbuo omenala ndị ahụ na-ebute na ụmụ nwaanyị na-emegide ụmụ nwaanyị ibe ha. N'otu aka ahụ ka onye steeti chairman nke Joint Association of Persons Living with Disabilities Comrade Ugochukwu Okeke kpọrọ okwu ka enwee nsonye dịka ụmụ nwaanyị bụ ndị bụ ọkọlọtọ nke ụwa gbaa gburugburu mgbe ọ na-ezipụta ozi ka onye steeti coordinator nke Child Protection Network Nigeria bụ Oliakụ Ikeria Anekwe kpararịrị na ụfọdụ omume ụmụ nwaanyị na-eme ma ọ bụrụ na nwaanyị ọzọ dụọ nwe ha ọdụ mgbe o mere ihe ọjọọ, ma sịkwazịa na nwaanyị ọbụla kwesịrị ka ọ na-eduzi ma na-ahụ na nwatakịrị ọbụla mere ihe ọjọọ ma ọ bụ nke o ji aka ya mụta ma ọ bụ nke ọ na-eji aka ya mụta na o duziri ya n'ụzọ dị mma. Mgbe ọ na-ekwuzi okwu n'aha ndị niile ahụ bịara ya bụ ọgbakọ, ka Oliakụ Monica Nwabeze kpọrọ okwu ka enwee ọzụzụ wee nye ụmụ nwaanyị ndị lụrụ di ọfụ n'ebe ọ gbatara hụrụ na ije nleta mgbe ha dị ime ma mgbe ha mụsịrị nwa, ma kwazie arịrị na enwere ebe ọ dị nnukwu ịtọ ụmụaka ma ndakpo ụmụaka n'ike, ma kpozie oku ka onye ọbụla kpọrọ onwe ya nne tinye anya n'ala n'ebe ụmụ ha nọ. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.